It's happening like at Ogio. Kidnappers, they kidnapped one girl from Atar side. Then when they stopped at Oji, hey, that was how the girl was making noise. The people got to find out at Oji market in Kwaji live today, being 28th of April 2025. Please, mothers, parents, guide your children. As you can see, the guy on red, there are 3. They caught 2, then the other one is at the back. You still see the person. Please, tread with caution. Hold your children. No place is safe in this country again. Look at them. Now they're taking them to Igbo Palace. I don't know what they're going to Igbo Palace to do. They're going to Igbo Palace to go and hand over these people to Igbo. So that's it. Please share this video, comment, share. Tell everybody to be guided. Be careful. No place is safe again. Even said the motor, you will see the car that they used in kidnapping the girl. The car is there. You guys have scattered it, they have destroyed the car, they even want to burn it before police intervened. This is serious, this is very serious. This is happening live at Ukwoji market, opposite Fine Onyeka. Thanks for watching. Please share this video. Let every children out there be careful. Mind the kind of car you enter. Please watch the video to see how they scattered the kidnappers' vehicle, they scattered the car. They destroyed it. They were even planning to burn it before police intervened. Jesus! Everybody wants to run. Okay, yeah, that one. Young girls. Then how? This is the car. Biko ụmụ Igbo ọ gịnị na-eme anyị ihe ọ gịnị na-eme elere ihe wụ abata nwa echi ọ ihe kpọrọ ụmụ okorobịa ugbu anyị ihu ihe mada na-enwudekwa gị na ị ga-anwụ n'ime ị ga-anọkwa na-eme ya. Why are we so anya na-echete maka tomorrow? These people now onye ma mgbe ha bidoro this kidnapping business, who know how many people enwudegoro, onye ma mmadụ atọgoro n'ụwa imego ya kembụ nke abụọ ọ tọwara gị na-emezi ya lee ya ọ bụkwa nọ nke abụ nke mbụ ha mere ya lee toshi end ya. Why must you engage in something ga-eme ụbọchị ọbụla ka kpara gị ọnwụ ga-eruo? Why? Now tomorrow ga-abịa agawa court asị plead get guilty not guilty ma ọ nwụ na enwudere ndị red handed. Biko nụ ka anyị chekwara n'uche ka anyị cheche maka echi dịkwa n'ime ihe ọbụla mmadụ na-eme mara na enwere consequences. Bata nwa echi ojuru anyị ahụ ego awụkwa n'ihe niile asịkwa n'ezi aha karịrị ego. Oge chi kakwana mma ọha ha na-aza aza mgbe onye jikwetata ụra bụ ụtụtụ ya na Geoffrey mekiri ya na Jonathan emekekwe ya doesn't mean you must make it the same time. We have different time zone. Otu aka chigwe nwekwe time anyị ji emeke ya. Ihe na-akụ na America na-awụ ihe na-akụ na Nigeria, ihe na-akụ na California awụ ihe na-akụ na Maryland. 3 different time zones. They are all 3 different time zones. Otu aka the time Chineke kenyere mmadụ bi n'ime obodo ọbụla time ị ga-eji emeke ya. Ịbapụrụ your own time force onye onwe gị ntụ time ihe ị ga-eri na future gị rie ya ugbu a oru na future gị gbara ọnụ. Akwa ị ga-eyi ugbu a gị yiri ugbu a oru mgbe na future gị gbara ọnụ. Ka were nụ ya nwayọ bikonu hapa. So nwa nọ n'ime local gọọmenti Ukpo Nnewi South nna anyị ha bụ obere nwa ọ na-efu efu ọ mara afa mpe ọ magwa afa mme sịsọ ya ọ ma bụrụ afa ebe mmiri akụ na nya si ọsụ mo ọsụ anya si ọsụ ni mana ya ma na ọ bụ ọsụ mo ka ọ bụ ọsụ me enyi so unu n'anya donu ụmụnne nke unu so tụso ozi ka amara onye nwa ọ na-efu efu ya nwaanyị obere nwa ka ọ bụrụ
donu unu nye aka grupu ọbụla ị nọ ka isonye aka ka atụsaa nwa na grupu ọbụla donu. Thank you. Biko nye na aka ka agbasaa ozi maka nwata ntakịrị a ka ahụ ike hụ na ahụrụ ya. Onye ọbụla lere ihe onyonyo jisiga hụ na ịlaikiri ya, share ya, folokwa anyị na peji a ka anyị ga na-ewetara gozi dị mkpa. Gbasaa ekele ma ga-enweta nwatakịrị biko asị na ọ bụ onye ọsụ ma ha maha maọbụ ọsụ ihite ụkwa maọbụ ọsụ meyi maọbụ ọsụ baha ọsụ ka dịbọ ya ma ịnụgo ka o kwuru biko tụsaa ya. Ihe ọma ị ga-eme iji nweta ka dịbọ lara ụlọ bụ ka ị tụsara anyị biko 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 biko. Ọ dị mma ala Igbo bụkwa ihe anyị na-ekwu n'obodo na Jovika TV. Udo dịrị ụnụ ka emesịa na tụsaa ya asọkwala aka na ịtụsa ihe onyonyo tinye ya na WhatsApp platform unu itinye gị ide edemede ebe ahụ biko biko ka ọ mesịa biko.